Subscribe to our YouTube channel. Penticos we iko waka waka ni lepo ya butelike Penticos we iko waka waka ni lepo ya butelike Penticos we iko waka waka ni lepo Penticos we iko waka ni leku andi abutelike Penticos we iko waka no buri bosala bosa iko waka no buri lesilone eka na papa no nwelu level no wa onye bu na biko gwaba mbo nwoke na nwanyi o biko gwaba mbo onye bu na biko gwaba mbo na nkiti adiro money no n'ụwa na idle man is a devil workshop nebonye nalu n'ụwa kosili obula fia mo bolu oyibo kinalo kwechiri niru olu nife nine no buzi olu mara bono fia kokolo n'ụwa igbo ba ipokolo agbato bi ewelo ya bola vivia fodu bialu n'ụwa we gboba mbo aka chukwu we dize nife fa neme ba we si nife fa neme we bulu ogalanya nwanne mu ndị nọ nkịtị bulu ntaji anya we bịa onye na-alụrụ ọrụ oge eli n'ụwa onye ibelibe banyelu n'ime ụlọ wee kpọchi ụzọ wee yọba chukwu Olise ego si chukwu kelu ụwa n'ezie nume ego oyibo na fa bụ ndị jeli bulu gba n'ukwu baka o wee bulu n'ebe onye lụrụ ọrụ ugo ga-eli n'ebe onye na-alụ ugo si eli onye gbasa mbole n'ụwa nọ ga-atachi onye sụlọfịa na nya ga-atọka onye gbalịbọọlụ lachasị oluma ndị ike Penticos ụka na-ekwu ndị nnukwu ike ya butere ike Penticos ndị nnukwu ike ya bụ ike ọwaka ya butere ike Penticos ndị nnukwu ike ndị elibe akwa bụ ndị ike Penticos ndị mega mọle ndị akụ bilibili ndị ego fagbalụ mbe n'ụwa ndị osho mmụọ ndị ike Penticos ọwọfụ civilian ya bụ ike ọwọkọ gege ụmụ Igbo gbasiri ike ndị big fish ndị a bụ ndị nnukwu azụ malụba ndị osimiri ego ihe na-ahịa eze mana konsida ndị nnukwu ego adende secure the bag adende secure the bag ndị kọwakọwa na fa biko wọkọ ndị ike Penticos eweli ya imana cheluma dịrị ya n'ụwa n'ọsọ lọtụ bụ onye n'isi ya
onye melo nwezi ego oyibo okolichi ọzọ ifu ogechi bụ ọzọ akụnne ifuzo onye nyanyezila ego oyibo okolichi ọzọ ojegechi ọzọ akụnna aka jisi onye ọbụla agbabakwa mbọ onye na-agba mbọ na-ayọchi ya ọ bụ na iteta ụla n'ụtụtụ ezoghị m biko nye Chukwu ekene maka na o nwere ndị larụlụ ma fetetarọ nwee ndị nọzi n'ụlọ ọgwụ libezi alele enuwa n'ezie nọdịzi Chukwu n'aka ebe onye fụlụ onwe ya nya biko nọdụ mana ife ka mkpa bụ ka onye ọbụla agbaba mbọ onye na-agba mbọ na-ayọchi ya maka na nkịta liro mmụọ ncha ebike kwuru mmadụ ka ọkụchia ya ọ bụ na ike na-ese Chukwu na ndụ gị ihe ọgba ya n'ụjọ ibido ya ọba Chukwu amala nke ogologo ndụ na-arụ ike amala nke eji adị ndụ na-enu ụwa amala nke arụ ike ka anyị na-ekwu maka na onye dị ndụ n'enu ụwa gbazili festi fosi ga-ayọbụ aka Chukwu n'ifi na-eme aka Chukwu n'ili gị ezoghị m ibute ike ọ bụ na ibute ike isolu ndị ife a na-eme ọrụ obodo amalụ gị ndị mmadụ achọba iru gị inwezi akọ n'uche onye ga-adị umeanị nwanne m ịdị umeanị ezoghị m kọntaktị abịa inwe kọntaktị ibute ike Penticos isolu na njelibe agwagụ n'enu ụwa isolu na ndị big fish n'obi mfe na-ekwu isoluzie na ndị sekiọlụ dị bag ọfụma isolu na ndị butere ike ọwọgọwọ isolu na ndị elibe agbagụ ka na-ekwu isolu na ndị na-aya eze fana kọnsida isolu na ndị nwere mega mọni isolu na ndị butere ike ọwọgọwọ ndị ike Penticos ka na-ekwu ndị nnukwu ike ndị nnukwu ike ya bụ ike ọwọgọwọ ndị nnukwu ike ndị elibe agbagụ ike Penticos ndị mega mọni ndị akụ bilibili ndị ego fagbalụ mbe n'ụwa ndị osho mmụọ ndị ike Penticos ọwọfụ civilians ya bụ ike ọwọgọwọ ege ụmụ Igbo gbasiri ike ndị big fish ya bụ ndị nnukwu azụ malụba ndị osimiri ego ihe na-ahịa eze mana kọnsida ndị nnukwu ego adende secure the bag adende secure the bag ndike ọwọgọwọ nafa biko ọwọgọwọ ndike Penticos Olisadoo onye nwekwe onye agụleri na-etisi egwu ike egwu akpọlugo bụ jebele n'ụwa mana njekọlisi edezie na nganata egwu ama mkpụmụ n'ụwa Chukwu Olisa Chukwu ahịhịa ọka mụ na yo Chukwu ebele na ọfọ ndụ ka mụ na-akọ jekwabalụ ụmụ Igbo ndị na-afụ egwu Olisadoo n'anya ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi ebe ọ bụ na afọ na-agba mbọ Chukwu biko bunyefe ike Penticos ife ọbụ nnafa na-emetụ aka ka ọ gaba wele n'enu akwụsị emume ejebe Mandela na South ka njeke na onye butere ike Penticos gburu na Igbo Ifealojusu nna m ndị ike egwu ọnụ bishọp n'Ozubulu ebube Chukwu ụzọ na South ebube Chukwu ụzọ na ndị Igbo ka nnekọ ebube Chukwu ụzọ na mmakwa Ozubulu odogwu ọzọ Igbo ndụ nke izizi n'Ozubulu CEO Ifealojusu Oil and Gas ọkwa ibu Chief Executive Officer Ike Bros 20cc
BTY na South ndị ọma onye ọma bishọp n'ọzọ obodo ọkwa imepele Ebubechukwu ụzọ foundation ebe a na-enyere ụmụ ogbenye aka n'ụwa ebe a na-enyere ndị ọlụsị na ndị ekpenta aka onye ọbụla nne nwa nwele ọkwa imesili iwe tinye iwu na Mapa Village n'ọzọ obodo maka ndị dị 70 years n'isi onye ọbụla dị 70 years ụgwọ ọnwa onye na-arụ ụgwọ ọnwa ọbụla kpata isi ibe yili gọọmenti omume na bishọp onye zụburu melosi ya ụzọchukwu kwalụ n'Ụmụeje Ebubechukwu ụzọ onye ike Penticos agagụdị Onyenwe ya libie chifalojusu nna m ndị ike gwọnụ emekwa na ịnọbụ fọngọn Ebubechukwu ụzọ na-egade bishọp keneli m lọlọ bisisi chọma ike gwọnụ ọjụ ka na-awala eze n'ọzọ obodo eze nwanyị na South ọkwa nke bụ CEO Ike Bros Beauty Research Salon BTY na South ọmalịcha nwunye bishọp ezinne mụlụ Samantha Ike gwọnụ ada bishọp n'ọzọ obodo ezinne Chinedu Ike gwọnụ Jọbala bishọp n'ọzọ obodo ezinne Ebubechukwu ụzọ Ike gwọnụ ụmụọma bishọp n'ọzọ obodo ndịọma jelu South Africa bili Olisadoo Onyenwe egwu na-ekene Chifu Chinedu Nwekene gade mmiri na-ezolọra nke izizi n'Ụmụnya onye tentewa onye ego tentewa obia ilimu tempulu n'Ụmụnya bọga tempulu onye butere ike Penticos dogujelu gwede na Bangkok buli ike nata mmiri egwilo nwonye Ụmụeze n'Ụmụnya ezi mma chifu ụgbọaka ụgbọ ego ụgbọ na-ebute aka obelago n'Ụmụnya bodogwu tempulu kenezieli bụ lọlọ misi sonye kachi nweke nwanọma ezi nne m ụlọ Abraham mmadụ bụ Chinweke ọzọ amụma n'Ụmụnya ogbotogbo nwa m ọzọ amụma bili obele nwa bịala ụwa na mma nakwanụ ndị butere ike Penticos ndị owowo n'ụka anyị na-akpọ akpụrụ egede jebe na ndị ọba maka na ife dị na ndị ọba n'ide mmiri ife na-akọrọ ebe ọ na-adị na nwanne ya nwe ụgbọ ka m na-ekene Chukwu bụ kilo okpukpe onye bụ Nike na South Nike onye jelu Cape bụrụ ike nata Odogwu Mandela na-egade ukwe bụ ka nwe ilo okwu ka Chukwu kelu mmadụ n'ụwa mebi fesọli ya maka na akụzi onye afa chi onye afa n'ala afa gọzie onye ụmụagụ na ụmụ ọgali ọba Nike onye butere ike Penticos ezoli ego kenezieli m lọlọyi ọlọmisi sonyinye Chukwu ilo okpukpe mkpụrụ mma mmanya onegade ọmalịcha nwunye Nike na anyị ọba lechaba oni nwere ya ndị nnukwu ike ya bụ ike ọwakọwa ndị nnukwu ike ndị elibe agwa bụ ndị ike Penticos ndị mega mọle ndị akụ bilibili ndị ego fagbalụ mbe n'ụwa ndị osho mmụọ ndị ike Penticos ofu civilians ya bụ ike ọwakọwa ndị ege mana ndezi elio na moganata ifeme na chifu Kenneth Nwabalemo mmiri n'ezolo na Dr. Gado Gogo Kilisa bofu na Gogo Kilisa adịrị bụa ọgwọnụ ọya
oyi m nwono dịka gogo na aka madịrị ya ọ bụ na ọ bụrụ ogo ka ezi oyi m pụtaba achakwala anya yi maka ndị concussion ijeli isi iyi na ndando ọkụ ụlọ ka nwanne Olisadoo Onyenwe egwu ọma mgbala niile bofu chairman Prince Brothers Hotel and Suites n'Ọka Kenneth Nwobalemu ifi na-eme onye n'ụwa n'ọkalịa aka isi ka nkwụ onye n'ụwa kwudebe anyị ga-agwa onyewe ya libie jadi n'izu Kenneth Nwobalemu onye ike Penticos onigowogowo ewelia ambụla egede ejebe naanị ọba ka nke na onye butere ike Penticos ka nke na onye nnekwu ike ike naanị ọba ajifuze chibuzo onye modogwu ike nyelugo nke ndị ọba ọzọfịa naanị ọba n'ide mmiri ichie nwoke ọba ka na-akpọ CEO Chibo Hotel and Suites naanị ọba CEO Chibo Plaza Limited odogwu CEO Chibo Estate Limited CEO Amasi Table Water bụ ọkasị akasị nse ike nyelugo naanị ọba bili ife mekwa na ihe ụka mụ na egwu onye ike Penticos n'ịdị anyị mma ezi nwanne nwoke n'ụsọgụ naanị ọba egwumabanye ọbalide bili maka na onye bịala ọba ọbalia n'ife ife mme na nwanne keme onye ọma chọtilu Michael Uchenna dị eme obute oke eze ọmọgọ obute onye welego ka mụ na-ekele Olisadoo Onyenwe egwu Magụleri nọ na mmanwụ obute jeru Mandela webulego nata owewutezie ntilo mana obute nwere ozi onyonela anya n'iru ya ka obute ji wee melọgụ wee gagha leba tukwalita wee na-agozi obute oke ya ka ji webulu obute oke ọra onye butelego wee kemezi ọra nwanne m ịna-elu anya na ngozi ya dịzi dọbụlụ obute melogo gaba nwanne bụ ike agụkwa anaghị onye na-eme ọgọ nwanne m nọ na fuchukwu anya maka ịlarụ ụlọ n'ịgala otukwu Olisa na nlọ Estamperos Topayo Onyako Press Friends Club International memba n'ụmụ otu Heritage Association Club na South Africa memba n'Obeso Progressive Club Moyo Odogwu member na Star Friends Club ọga onye nnekwu ego ebigi Chinemeze Nwachọma n'ụmụ ọgali Odogwu Olisadoo Onyenwe egwu na-ekene ya ezoyi ifeme na Stainless ụmụ agbaala n'anya ọba ezi nne obutokọrọ lọla misisi fọma adịeme ọmalite nwunye ọchọmma jidakụ ezigbo igwe onye ka Chukwu na-esela ọba ọkwa na-esela ọba ka isi bịa bụ ụmụ ọgali ọba ezi nne obute n'ịgadị obute ọkọra nwaanyị nọọsụ nwoke nneyi ka nje nụrụ agwụ ụmụ ọgali ọba ka nje kene onye nwere ego maka na onye nwere ego abụrụ mbenefe ejiri ọnụ etinye azụ n'ofe n'elu ụwa gị malụ Chief Ebele Ọjị na ịgadị ọnwa egwu nna ya one n'ụwa maka na onye nwụla nwa agbago sọ sinima mana onye dị ndụ n'elu ụwa na-agbanye sinima ọkwa nke bụ ugwu afụlụ ego na n'iji odogwu ugwu afụlụ mọni onye ọba isi afụlụ gbago ogbe egwe ji akwa ego wadụ na kara dogu jelu Ghana bụrụ ike wenata Ebele Pọchị onye ọba Ebele Pọchị ya chairman the Boss Club Hotel and Suites naanị ọba ọ bụ ndị bata n'Igbo chọkị nwa nwole chebe naanị ọba the Boss Club Hotel and Suites ka ikwere onye Pọchị ezi oyi na-egade Ebele Pọchị onye ike Penticos egwulegede na bụbụ
gọọmenti ka gaga kene mmanwụ ikiri izodogwu chifozemandị kiri izanene gade anyanwụ na-awalụ mba nke izizi n'ụmụniko chairmanụ ikiri ize steeti odogwu oju na-eme ọgọ na-ekene echetalụ mgbe ịkwalụ nna ya Ebonyi nwanne m Olisadoo Onyenwe egwugwu egede bịa abịagide mkpọrọ ndị Ebonyi kwere ma wee kweruzie n'ụlọ na-eme ikirizi wee bịazie na steeti anyị agbaba egwu ole n'ụwa ikirizi onye ọgbalụgbo Olisadoo ibegwineti na nkeji moto meli ya ọgọ ndị nụlia na ntị n'ụwa wee gbaka ndị fụlia n'anya n'ụwa mezili ekpele ọfagolu n'ezie na ọ ga-eme ise ka anyị na-ekwe n'ekpele ikirizi mee ka isi kwe ka ọnụkwulu njọ n'ụwa kwe mma Chifu Maxwell John Onyenwe odogwu nze chibulu ụzọ wanụ na Nioba kọmanda na Nioba nwoke nụsi ọgụ nwa na-enwela akụkọ nwoke nụsi ọgụ n'elu ụwa kata nwanyị ebulasili jebe salunu Maxwell John Onyenwe ime nwoke onye mbosi izizi na Nioba kọmanda nwa Nioba butere ike Penticos ndị nnukwu ike Penticos ike ọwakọwọ ka ndị na-ekwu ya bụ ike ọwakọwọ ike Penticos ndị nnukwu ike ọwakọwọ ka ndị na-ekwu ndị elibe agwa bụ ike Penticos ndị ike Penticos ọwakọwọ ka ndị na-ekwu ndị mega mọni ike Penticos ya kụ bilibili ọwakọwọ ka ndị na-ekwu n'Enugu steeti ka na-eje eze mamaku village anjeke n'onye bulebu obele nwa m na ibutele ike Chifu Jonathan Kenneth Okolinigade mkpachukwu kwelu nwaokolie obele nwa ojela Abuja elusi Abuja gbaba mbọ wee bulu nnekwu ike ọnụ abụchi onwelu onye mma n'oge ibutele ike n'ụwa gbazie ndị loyali obele nwa n'ịnọ ọfụma anyị bụla egede jebe na Nnedo n'ọbụ ndị Nnewi nwere ego mgbo saluwi ka anyị gbalụ ndị nnekwu ego na Igbo na gbogbo Chifu Chukwuebu Kariama bụ dozu trading CC na South Iti Limited Odogwu Chinemeze na Cape Town oke na-achụ Papi Fọzọlụ Chukwu Olisadoo Onyenwe mmanwụ nwegwu na-ekene dogu butere ike Penticos na South Africa jekwechiri Chifu Sylvester Ogbukwelu ọnụ esi na-atụ anya Bọgadi Odogwu Bọgadi esi nwanne nke m onye amụleri na mochie Enugu Aguleri Odogwu Obukele Ayon Bọgadi nwa Aguleri Captain of BFC Football Club the mighty one of Ojo Lagos CEO Daily Rose Fashion for ladies and gentlemen ọgwa na Lagos State dị na-achụ ezigbo Chief David Onyekwusi na-atụ anya Isolu Damaka Estate n'Otocha onye Aguleri ebigi anyị bụrụ egede jebe ibilibo ọgada ụlọ ọbụzọ kụso dị malụ anyị jeke n'ụmụnna mmezu onye ego ụmụnna mmezu aka ilo na sana mana inelu anya na nwere onye mere ibi ya Chifu Chibuzo Gafobili ọgwụ egwuchu na ile n'ụwa ụmụnna mmezu akụ n'ọkụzụ a na-ara arụ oke na mgbe dila oyila gaasị aka na-ebu na ụgbọala dị mma n'obodo elu ekotolu n'iso n'ife a na-eme na ụmụnna mmezu akụ
eze ga-ekwugozoma ifeme na yoka mụ na-ekwudegwu Olisadoo yewe egwu na mụ na-ebecha dealer on all kinds of direct petrol cars dealer on all kinds of old and new tires oyagaba Kene nwanne keme n'ọbala aliasi asinelo Lori Sidika na wata Vincent Chukwu no sudalo Wani ma nwanne kemo Wani ma nwanne mbobulu nwora Mana mwajoze dobulu nwandi beba o Wasiti suwe bikini kede Obele nwa mụbọlụ mbọ we butike Owe wute nilo anya na-agwọnye sinima Nwa bụ biko gaba n'iru Olili kegalele Onye chọrọ ugo dị na n'ezie ga-afụju anya Maka na osimiri a na-elilozo ndị nọ n'ụgbọ N'ụwa si dị n'egide Ọfọ nna gọli yi n'ọgbọ fọ galanya Unu amago na abịa na-enu ụwa Onye bịara ụwa ga-enwelili lifestyle Keke na obele nwamu balụmbọ wewelego oyibo welibeni Ugbo n'ọgọzili nwa Jenezie beza n'egide Beza mmanụ lifestyle odogwu Nwanne nwa ga nwanne agụlere nede mma Ndị nnukwu ike Penticos Ndị nnukwu ike Penticos Ndị nnukwu ike Ndị elibe agwagwu Penticos Penticos Ndị mega monde Ndị akụ bilibili Ndị ego fagbalụ mbe n'ụwa Ndị osho nwonye Ndị Penticos Ofu civilians Ya biko wako Yege Ugbo Igbo wasilike Ndị big fish Ya bụ ndị nnukwu azụ malụba Ndị osimiri ego Ya na yeze Bana consider Ndị nnukwu ego And then they secure the bag And then they secure the bag Ndiko wako Nafa biko wako Ndike Penticos Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.